Ekenem gị Igbo onye ọma na-ege ntị. Kedu ka ụbọchị gị si aga? Nnọọ n'ụlọ mgbasa ozi Ijele 93.1 FM onu ndị Igbo. N'oge ọkara awa eziokwu ka anyị batara n'ime ya. Gee ntị maka na mmụta dị na ọtụtụ ihe ndị anyị ga-ewepụtara gị n'ụbọchị taa. N'ụbọchị taa, onye ọbịa pụrụ iche anyị na-anọ ga-enye anyị nkụzi n'ihe gbasatara ọdịnala. Kpọọ igwe okwu gị nso ka ịmụta ihe dị iche n'ọdịnala nke taa. Afam bụ Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abịara n'ụbọchị taa n'oge ọkara awa nke eziokwu ịkọwala gị ihe bụ ọdịnala. Ọdịnala bụ ihe dị naanị dịbalụ ọkpụtọrọkpụ. Ọdịnala bụ ihe dịbalụ bido n'okike ụwa oge ndị be anyị ji wee malite. Odinana bụ usoro anyị si efe Chukwu, anyị si akpọku mmụọ n'ụdị nke be anyị. Odinana bụ ụzọ anyị si ekpere Chukwu na ihe anyị na-asọ na etu anyị ga-esi na-ebi ndụ. Onye bụ onye ọdịnala bụ onye na-asọ nsọ ana, maka na ndị ọdịnala kwenyelụ na ana na-egbu mmadụ. Onye ọdịnala bụ onye anwa na-asọ nsọ ana, zere ihe ndị bụ alụ. Ọnyanwa bụ onye ọdịnala na-edebe nsọ ana. Ọ bụrụ na mmadụ anara edebe nsọ ana, ịma na onye anwa abụrụ onye ọdịnala. Ndị ọdịnala bụ ndị kwenyere na ịgbọku Chukwu pụrụ ime ihe niile na-esighị n'aka onye ọbụla. Onye ọdịnala bụ onye kwenyere na Chukwu okike pụrụ ime ihe niile. Ọnyanwa bụ onye ọdịnala. Onye ọbụla bụ onye ọdịnala, dịka nsikwu na mbụ, ihe ga-eme ka ị bụrụ onye ọdịnala na ị ga-abụrịrị onye na-asọ nsọ. Ọ bụrụ na mmadụ asị gị na ya bụ onye ọdịnala mana onye anwa anara asọ nsọ ana, ịma na onye anwa abụrụ onye ọdịnala. Na ihe mere mmadụ onye ọdịnala bụ na ọ na-asọ nsọ ana. Nsọ ana onye ọdịnala ga-ama nke mbụ bụ ezigbo onye ọdịnala kwenyelụ na ana na-egbu mmadụ, the goddess of the land. And onye ọdịnala ahụ amalụgo ihe niile a bụ nsọ ana, nke bụ ga-egbu na mmadụ ga-akwafu n'ọbara. Onye ọdịnala amalụgo ihe ndị ahụ edere n'iwu site n'etu ọ dị agba ochie. Ọ dị 41 laws, mana achịkọtara ya na nke anyị ma anyị kpọrọ iwu iri. Iwu iri a na-ekwu maka ya nwetakwara ụmụ ihe ndị a bụ nsọ ana. Achịkọtara ya, gbalịrie. Iwu a dị bụ 41 mana agbaliziri ọ dị n'iwu iri. N'iwu iri a bụ etu a ka anyị si wee mara ya. A na-akpọ ya 10 commandment. Dịka nsi wee malụ, nsi akọwala gị. Iwu iri a abụrụ iwu ndị ụka. Iwu iri a dị bara before ọ bụgoro na Bible. Anyị nwekwara ancient books ekwuru maka ya. Ya bụ na iwu iri a dị bara before ekwuwe okwu BC. Ya bụ iwu iri a bụ iwu ndị a gụrụ ga-egbu na mmadụ, ga-agba na amasị gbagide mmadụ ibe gị, ga-egwu na ọkụ mmadụ ibe gị anya ukwu, ga-egwu na ọkụ mmadụ ibe gị anya ukwu. Ịfụ ihe mmadụ na ana Igbo anyị maara na ije zuru atụrụ mmadụ maọbụ ije kwuru ihe ana mmadụ bụ nsọ ana. Ihe ndị a na ihe ndị ọzọ gasị anyị niile maara bụ nsọ ana. Ndị ọdịnala bụ Chukwu okike pụrụ ime ihe niile ka anyị na-ekpere. O nwere ọtụtụ ihe ndị mmadụ na-eche. Ihe eji enwe ihe akpọrọ artifact, ihe akpọrọ akpụ maọbụ ihe esere ese maọbụ ihe a na-afụ anya, ọ pụtaghị nọ ihe ndị a ka ndị ọdịnala na-ekpere. Kama na anyị ma na o nwere mmụọ nọ behind ihe ndị a akpọrọ akpụ, na ihe ndị a akpọrọ akpụ bụ symbol, ihe ga-eme maka na enwere ka esi wuo mmadụ. Ọ bụrụ na mmadụ nwee ihe mmadụ na-enegara anya, ọ ga-eme mmadụ ka mmadụ focus attention ya n'ihe ọbịa. Mana ọ bụrụ ihe ndị a ka anyị na-ekpere. Iji maatụ, ọ bụrụ na ije na akwụkwọ Numbers, ị ga-afụ oge ndị Juu mere ihe ọjọọ, agwọ wee na-atagbu ha. A gwara onye ndu ha bụ Moses ya jee kpụọ agwọ wenie ya enu, na onye ọbụla rubere isi na ntụziaka e nyere were okwukwe wee na-enyaba agwọ anya
na ọ ga-enweta ọgwụgwọ. Anyị na-abịa nye nwekwana ebe ijere. Mgbe akpịrị na-akpọ gị nkụ, ị na-achọ mmiri ga-akpọtụ gị akpịrị ma nyekwa gị afọ ojuju, chọba ugochitubelu water, mmiri akwadoro n'ụzọ dị ọcha ma bụrụkwa nke ndụ na ike jupụtara n'ime ya. Mmiri ugo dị na 50cl, 75cl nakwa sachet nke nwekwara akara NAFDAC. Maka mmiri ga-adịzi gị ahụ mma, chọba mmiri ugo. Ha nọ na nọmba 2 Onwukwe Street, Oraifite, Anambra State, ma ọ bụ kpọọ akara ekwentị Chitubelu Ventures n'akara ekwentị ndị a: 08057837672 ma ọkwanụ na ịkpọrọ 07034395442. Mmiri ugo, ịṅụcha ituru ugo. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Wee na-enye bụ agwa anya na ọ ga-enweta ọgwụgwọ. Ọ bụrụ agwa nwa ka ndị anwa nere anya na ekpere, mana ọ bụ the commandment enyere, iwu enyere ya na onye nyere ya bụ iwu bụ Chukwu Okike, ka ha ji okwukwe wee na-ene anya ha wee na-enweta ọgwụgwọ. Ya bụ na ndị ọdịnala anaghị ekpere ihe akpụrụ akpụ. Ndị ọdịnala ya anaghị ekpere ihe akpụrụ akpụ, kama na ọ bụ mmụọ nọ behind ihe anwa ndị a akpụrụ akpụ, ihe ha representịrị. Mgbe ọbụla anyị kpọrọ ụmụ mmụọ dị iche iche, anyị kpọrọ ndị anjelu nke Chukwu, ịkpọrọ ya Amadioha, ịkpọrọ ya Udo, ndị a niile bụ ndị anjelu nke Chukwu. So ọ ndị na-ejere Chukwu na mmadụ ozi, mana ọ bụrụ ha ka anyị na-ekpere. Onye ọdịnala na-ekpere, onye kpatara na anyị na-ekpe ekpere anyị sị n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Anyị anaghị ekpe n'aha Edo ma ọ n'aha Amadioha. Nke bụ eziokwu bụ n'usoro okpere dị iche iche kwenyelụ na-enwere Chukwu nke kachasịnụ. Mgbe nje na mba India arọ one na one gara aga, ha kwenyere na a na-akpọ Bhagwan bụ Chukwu pụrụ ihe niile, mana ha kwenyeziri na enwere ọda ndị obere chigasị na-ejere Chukwu na mmadụ ozi. Ndị ọzọ dị iche iche, o nwere ndị kwenyere na enwere ndị anjel, enwere ndị ọzọ gasị na-ejegasị ozi. Etu ha ka ọ dịkwa n'ọdịnala. Ọdịnala kwenyere na ụmụ Amadioha, Udo ha bụ ndị anjelu nke Chukwu, na ndị a abụrụ ha ka anyị na-ekpere, kama na ha bụ ndị na-eburu anyị ya anyị bujere Chukwu. Na ọ bụ na mmeti ya n'ụdị a, mana na ọ bụrụ ha ka anyị na-ekpere, maka na anyị adịghị ayọ n'aha ha. Andị nke ọzọ bụ na anyị anaghị esekpu n'iru ha. Ihe ọdịnala na-eme ewu mmụọ ka anyị na-agọ. Mgbe ọ bụla anyị nọ n'ihu Amadioha, anyị na-anọ n'oche, anyị na ha wee bagenụọ kere ihe anyị chọrọ. Etu a mmadụ si achọ na ọ na-achọ kọntraktị, jee tie proposal ya, gwazie ndị ọ magasị ka ha nyere ya aka ka o win onye bụ kọntraktị ọ na-achọ. Ihe anyị na-ebi uru, ihe a na-akpọ personal relation ka anyị na-ebiru n'etiti ụmụ mmụọ ndị a, ka ha nyere anyị aka ka anyị nweta ihe anyị na-achọ, mana ya anaghị efe ha efe. Dịka etu a ndị okpukpere dị iche iche si abụ ha jee n'ụlọ okpukpere ha, ha kpọkwukwa ndị anjelu nke Chukwu. Enwere ike asụzie n'onu oyibo, kpọọ ya Michael ma ọ kpọọ ya Rafael, mana mba niile na-asụ n'onu ọ n'onu Igbo ka anyị kpọrọ ya Amadioha, ka anyị kpọrọ ya Udo, ka anyị kpọrọ ya Olas, maka na mba ọbụla na-asụ n'asụsụ nke ala ha. Ndị ọdịnala na-akpọku Chukwu Okike pụrụ ime ihe niile site na nature. Anyị na-eji ihe ndị Chukwu kere were na-akpọku ya. Anyị na-akpọku Chukwu Okike site na ndị anjelu nke ya, dịka ndị ikuku, ndị anyanwụ, ndị mmiri ma ọ bụ ndị ana. Ndị a niile bụ ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ọ n'usoro nature dịka Chukwu si kie were na-akpọku Chukwu. Ndị ọdịnala kwenyelụ na-enwere ike dị n'ikuku, nwee ike dị n'anyanwụ. Ọnya kpatara ụfọdụ ya asị gị na ya bụ nwa ọkụ na-ele ele ma ọ bụ na ya bụ nwa ikuku. Ihe o ji ekwu ihe a bụ na o kwenyere na ike dị n'ọkụ na-ele ele. Ndị ọdịnala na-akpọkukwa ike ndị a, maka na anyị kwenyere na ike dị n'anyanwụ, anyị kwenyere na ike dị n'ikuku, anyị kwere na ike dị na mmiri, anyị kwere na ike dị n'ala. Ndị ọdịnala na-akpọkukwa ụmụ mmụọ ndị na-afụ maka ngalaba ike ndị a niile, ka ha bịa nyere anyị aka na mgbe ọbụla anyị na-efe Chukwu. N'ọdịnala, n'ụzọ anyị si ekpere Chukwu Okike pụrụ ime ihe niile, dịka nsikwu na mbụ, anyị na-eji ihe dịka Chukwu si kie, dịka ọjị. Ọjị bụ ihe ndị Igbo kwenyere bụ mkpụrụ osisi dịka chi si kee, na-abụ ejide ya n'aka kwa ụkwara ndị mmụọ ege ntị.
maka ihi na ndị Igbo kwenyere na ọjị bụ ofu mkpụrụ osisi kọwalụ ihe Chukwu bụ. Chukwu okike pụrụ ime ihe niile na-alụ ọrụ n'ụzọ dị iche iche ma bụrụ ofu Chukwu. Ịbịa na ọjị nwere ngalaba dị iche iche ma bụrụ ofu ọjị. Ya bụ na ndị Igbo na-eji ọjị wee na-akpọku ụmụ mmụọ. Ndị Igbo na-ejikwa nzu. Gịnị bụ nzu? Nzu bụ ụlọ enwetara na mmiri. Ndị Igbo na-ejikwa ya maka na ndị Igbo kwenyere na aka mmadụ nzu aya ama unyi. Ndị Igbo na-ejikwa mmiri maka na ndị Igbo kwenyere na ihe elu unyi ewere mmiri wee sapịa. Ndị Igbo na-enwere ike ijikwa aja wee kwubie okwu maka na ekwenyere na ọ bụkwa ihe dịka chi si kee ya. Ya bụ ihe ndị Igbo ji wee na-alụ ọrụ maọbụ na-ekpọku Chukwu maọbụ na-achụ aja bụkwa ihe Chukwu kere dịka anụmanụ dị iche iche. Ihe ndị a niile maọbụkwa na-eji nkwụ dịka chi si kee wee na-agụ mmụọ. Ya bụrụ ihe ndị Igbo kwenyere n'ụzọ esi akpọku Chukwu bụ site n'ihe dị iche iche Chukwu okike kere. Anyị na-abịa nye nwekwana ebe ijere. Kedu ihe m ga-eme? Ọnwa ọkụkọ egbuchara m ọkụkọ m ndị nke dị adị ha ncha dị ka nduru. Cheta, ọ bụ gịnị ka ị na-ebere akwa n'isi ụtụtụ a? Nne m, leenụ ka ụmụ ọkụkọ m na-eme m echeta ebewe. Ọ dị ka a ga-asị na m kwọrọ aka na-etiri ọkụkọ akị. Nwaanyị ọma, ọ bụ na ịnụbeghị maka Ugochitubelu Poultry Farm, ebe a na-azụpụta ọkụkọ gbasiri ike ma nyekwa gị ihe ọbụla ị chọrọ? Chitubelu Ugo Poultry Farm. Ugochitubelu Poultry Farm bụ ebe a na-azụpụta ọtụtụ ọkụkọ dị iche iche n'ụdị na ụdị ọbụla nke na nke ọbụla ị chọrọ. Ha na-erekwa akwa ọkụkọ n'ụdị na ụdị ọbụla na saiz ọbụla nke ị chọrọ ya n'ọnụ ala. Maka ndị chọrọ ilele, ị chọrọ ime mmemme ihe na ihe ọbụla ị chọrọ iji ọkụkọ wee mee, gaba na nke Ugochitubelu Poultry Farm ka ị nweta ihe ọbụla ị chọrọ. Biko, kedu ebe ndị a nọ? Ugochitubelu Poultry Farm nọ na nọmba 2 Ogbuefi Street, Oraifite, Anambra State, maọbụ ịkpọ ha n'akara ekwentị a 08057837672. Ugochitubelu Poultry Farm, ebe ị ga-enweta ọkụkọ dị mma ma nyekwa gị obi iru ala. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Ọtụtụ ndị mmadụ na-ajụkwa gịnị mere ndị ọdịnala ji welu ka na-achụ aja ihe mme. Mana nke bụ eziokwu bụ na ịchụ aja ihe mme bidoro na mbụ. Ndị na-agụ Baịbụl nwere ike ịgụta maka etu Abraham si wee eje chụọ aja. To cut the whole story short, asị anyị na-ejizi ebunu wee chụọ nya bụ aja. Ya bụ na agba ochie a nwere aja ọ ga-abụ acha ịchụ ejiri ihe mme wee chụọ ya. Nwekwa aja ọ ga-abụ ọ bụrụ na a chọrọ ịchụ ọ bụrụ aja mkpụrụ osisi. Ihe abụrụ ihe mme. N'ọdịnala Igbo anyị na-enwe ihe akpọrọ white altar and blood altar. Aja ihe mme na aja abụrụ aja ihe mme. Aja abụrụ aja ihe mme enwere ike iji dịka fruit, ime saraka, isi nri na ihe ndị ọzọ iweta ihe ọnụ na-eri wee chụọ nya bụ aja. Mana aja ọbụla bụ aja ihe mme, ihe ndị ọdịnala ji achụ aja ihe mme bụ na-enwere ihe ọ ga-abụ ọ bụrụ nọọ ihe na-ana ndụ, ihe na-ana ndụ mmadụ, ihe dị ndụ ka ị ga-eji wee gbaa onwe onye ndụ. Dịka ndị ụka si kwenye, ha kwenyere na mmadụ emehiewo wee sị na Jizọs bịara nwụọ n'elu obe wee chụọ aja. Mana ka ha kwenyere na ebe ọ bụ na mmadụ dị ndụ mehiere na mmadụ ka a ga-eji wee kwụ ụgwọ mmadụ ji. Mana ndị ọdịnala kwuru kwenyekwara na ama eji mmadụ wee chụọ aja na ọ bụ ihe dị ndụ nwere ndụ ka a ga-eji wee chụọ aja. Ihe a ga-eji wee were ihe dị ndụ wee chụọ aja bụ anụmanụ, bụ na anụmanụ nwere ndụ na enwere ike iji ihe dị ndụ wee gboo onye ọnwụ na-ada n'isi ya onwe maka ndụ nke mmadụ, maka na mmadụ karịrị anụmanụ. Ọnya batara iji wee na-achụ aja ihe mme. Aja ihe mme a na-achụ abụrụ kwa mgbe kama na ọ bụ ihe site n'ihe agbatara n'afa ga-edisaịdị ma ga-eji ma achụrịrị aja ihe mme, ihe dị ndụ. Na omenala ndị nna anyị ha jiri mmadụ n'oge gboo wee hiwe ụfọdụ mmụọ maka na ọ bụ ihe ha chere kwesịrị n'oge nke ha. Dịka etu a ndị ụka kwenyekwara na
na Jizọs chụrụ àjà were ndụ ya chụọ àjà maka mgbaghara nke mmadụ. And etu ahụ ndị ụka kwenyere na ọ dọrọzi na àjà ahụ ọ chụrụ n'ọgwụgwọ. Ndị omenala kwenyekwara na iji mmadụ chụọ àjà adọrọzi necessary n'ọgwụgwọ, mana ndị omenala kwenyere na-enwere ike iji anụmanụ wee chụọ àjà wee ruo n'oge. Ụfọdụ na-ajụ ma ọdịnala ọ ka dịkwa ike wee ruo etu ọ dị n'oge gboo. Nke bụ eziokwu bụ n'ofu Chukwu dị. Etu a Chukwu si wee dị ile na mgboo, na ọrụ dị ike ahụ ọ na-arụ na gboo ka ọ na-alụkwa ruo kịta. Mana ọ bụ na ọtụtụ ndị mmadụ aghọtọrọzi n'ike dị n'ọdịnala. Ya bụ na etu Chukwu si wee dị na mbụ ka ọ dịkwa n'ugbu a, and etu a ka ọ ga-adịgidekwa wee ruo n'ebighị ebi. Anyị kwenyekwalụ na enwere ọtụtụ ihe a na-eme n'ọdịnala na gboo kwesịrị ka a gbanwee ha, bido n'usoro esi achụ àjà. Enwere àjà ndị mmadụ na-abụ ha na-achụ ọ na-asụ anya oyi, ma ọ bụrụ na ịfụ ka ụfọdụ ndị mmadụ eso m na-ekwu na ọ dịrọ mma, ịfụ ka mmadụ ga-esi wee buru àjà pụta n'ụzọ gọọmenti telụ wee dobe ya, ekwuru na ọ dịrọ mma. Mgbe gboo ọ dịrị etu anwa. Mgbe gboo na obodo anyị o nwere ebe a na-akpọ ebe ọtụtụ àjà, ọ ka dị ruo taa. Ebe ọtụtụ àjà a na-awụ ebe obodo wepụtalụ ebe a na-adọba àjà. Ọ na-adị n'ime obodo, ọ dị na main road ebe ndị mmadụ si aga. Ya ndị mmadụ na-eji ụkwụ aga ndị ebe a, mana ọ bụrụ side road. Ya bụ ọtụtụ ndị mmadụ na-emezi ha hapụzi ebe ọtụtụ àjà a. Ọkwa eziokwu na obodo ụfọdụ due to development enwerozi ebe ọtụtụ àjà, mana ọ bụrụ onye ka mmadụ ga-eji wee were àjà bupụta na main road. Mụnwa na onwe m na-emegide nka. Ana m ekwu na obodo ụfọdụ nwekwara ike iwepụta ebe ọtụtụ àjà n'oge nke a ofu. Amakwa na o nwere ụfọdụ ndị ọdịnala nwere ọtụtụ ebe wee ebe nke ha wepụtara maka ịtụ àjà dị etu a na their own land. Amakwa m. Nke ọzọkwa bụ na-enwere ụfọdụ etu esi achụ àjà gboo adịrọzi mkpa n'oge a, maka na anyị kwenye na-enwe mgbanwe. Nke ịbụọ bụ anyị kwenyekwalụ na-enwere usoro esi efe Chukwu na mgbanwe ekwesịrị inweta na usoro esi alụ ebe a na-eme ihe ọdịnala, etu ọ dị na mbụ na etu ọ dị n'ugbu a. Ihe ọmụmaatụ na kịta anyị bụ ndị ọdịnala kwenyelụ na-enwere ike ịlụ ebe ụlọ ụka, ebe nchụàjà, ebe ọ ga-abụ edozie ya ọfụma, ndị mmadụ bịa nọrọ oche, na ọ ma abụzi etu ahụ ọ dị na gboo, ebe nchụàjà bịa ọ bụrụ shanties. So anyị kwenyere m na-ekwesịrị inwe mgbanwe n'usoro esi achụ àjà n'ọdịnala ya na n'usoro esi ewube ebe ọgbakọ ebe ọdịnala. Ụfọdụ na-echebe na onye ọbụla bụrụ onye ọdịnala ọ bụrụ onye na-agwọ ọgwụ, bụrụ onye na-agwọ nsị. Mana nke bụ eziokwu bụ na onye bụ onye ọdịnala bụ onye a na-akwụba aka ya ọtọ, akpọọ ya n'ihe gbasara obodo. Anyị na-abịa nye nwekwana ebe ijere. Igbo bụ Igbo, ị matala maka Eziokwu TV? Ị makwa na Eziokwu TV nọ ugbu a na satellite ma bụrụkwa n'efu. N'Eziokwu TV ị ga-enweta ezi mmụta ọdịnala akụghị mmiri, ozi dị iche iche maka ihe na-eme n'ala anyị nakwa mba ọzọ, ma kirie ọtụtụ ejije maka obiọma gị. Cheta na ọ bụ n'efu, na-enweghị ụgwọ ọbụla zoro ezo dị na ya. Ị ga-ahụkwa egwu ejiri mara ala anyị nakwa obodo ndị ọzọ dị iche iche. Nke a abụghị na ị nọghị n'ụlọ mgbe emume ahụ na-amasị gị na-eme. Eziokwu TV dị n'ekwentị gị ugbu a ma bụrụ nke ị ga na-ele mgbe ọbụla nakwa ebe ọbụla ị nọ. Naanị nweta free to air decoder. Eziokwu TV bụ n'efu. Tinye Eziokwu TV n'efu ka ị nwere bezie aṅụrị mgbe niile. Anyị alaghachiteghị azụ n'oge ọkara awa eziokwu. Akpọọ ya n'ihe gbasara obodo, nke ọma okwuo eziokwu, nke ọ mara ọsị na ya mara maka ya. Onye na-asọ nsọ a ghara imegide mmadụ ma ọ bụ rie aka ngarị. Mana nke bụ eziokwu bụ na onye gwọ ọgwụ dịrị onwe ya iche, onye ọdịnala dịrị onwe ya iche. Onye ọdịnala dịka nsikwu bụ onye na-asọ nsọ ana,
onye ga-ama na ihe abụ ana mmadụ na ya ama ewu ya, onye ga-ama na ihe abụ nwunye mmadụ na ya ama ejekwu ya, onye ga-ama na ihe abụ atụrụ mmadụ na ya ama ewu ya. Onye a bụ onye ọdịnala. Onye na-agwọ ọgwụ bụrụ onwe ya iche, dịrị onwe ya iche. Ọgwụ bụ mixture of so many things. Yes, phytoscience ka mma akpụ ya. Mixture of so many things. Etu esi formulate medicine, drugs ka esi formulate ọgwụ. So ihe dịrị onwe ya iche. Mgbe gburugburu dibịa na-agwọ ọgwụ anaghị ebi n'ụlọ, ọ na-ebi n'aja agụ. Onye abatara ụfọdụ ga-asị gị akọwa akụkọ ebe eji egwọta ọgwụ, asị ụdị ejibere n'agụ na-asa na mba na-asa. Etu ọ dị, mana abịazi n'ụwa kịta ifu dibịa na-agwọ ajọ ọgwụ obiri n'ụlọ, ọ so n'ihe na-ebute nsogbu. Ya bụ ihe na-ekwu bụ onye bụ onye ọdịnala bụ nwoke a nọ n'obodo, ọ pụta ụtụtụ ọ tụọ nzu, gọọ ọjị, kpọkuo Chukwu okike, kwụba aka ya ọtọ. Ya bụ onye ọdịnala. Ya bụ onye na-agwọ ọgwụ nọrọ onwe ya iche. So ọ bụrụ onye ọbụla na-eme ọdịnala, ọ bụrụ onye na-agwọ ọgwụ. Ụfọdụ na-ajụ kere ihe dị iche na omenala na ọdịnala. Omenala bụ etu ndị si eme na be ha, etu ndị si eme, and obodo ọbụla na-eme na ka ha si eme na omenala be ha. Ọnya ka eji asị na mba na-asụ n'onu n'onu ma na-akwa ụkwara ọ bụrụ ofu. Ya omenala ndị dị, and o nwere ụfọdụ omenala abụrụ ọdịnala. Ọtụtụ ndị mmadụ na-eje ejikọta ha na-abụ ọnụ. O nwezie ụfọdụ obodo a na-abụ ihe ọmụmaatụ asị na nwaanyị nwụọ, nwoke nwụọ, ka nwaanyị wee pụrụ na aka ya dị ọcha, asị ka agha eficha nwoke ahụ ka ọ wee ṅụọ mmiri ka o wee pụrụ. Ihe awụ omenala, ọ bụrụ ọdịnala. Ọ bụrụ na mmadụ wee decide ya, obodo ụfọdụ asị gị na nwanne ya anụ nwanne ya ma ọ bụ na onwe obodo ọ na-eme. Ihe a bụ omenala, ọ bụrụ ọdịnala. Ọdịnala, ihe ihe ejikọta ọdịnala bụ were iwu iri a wee mara ihe bụ ọdịnala. Ihe a bụ nsọ, asị na ihe a bụ nsọ, and ihe a bụ nsọ na obodo niile nọ n'ala Igbo. Ọnya bụ ọdịnala. Ọkpụtọrọkpụ, ihe bụ ọdịnala bụ ihe a dị n'ana ndị ọkpụtọrọkpụ, ya bụ ọdịnala. Mana omenala bụ ihe a kpọrọ culture. Ndụmọdụ na-enye ọtụtụ ndị mmadụ bụ ka ha kwụsị ịfụta ọdịnala, ekwu ọdịnala, ọ dịka asị na onye na-agwọ nsị ma ọ bụ na-agwọ aja. Malụ na onye ọdịnala bụ onye chọrọ iso ụzọ nke agba ochie anwa, ụzọ ndị nna ha soro na mbụ. Ije na akwụkwọ Jeremiah 16:6 ọ sị na ọ bụrụ na ị pụta n'ebe ụzọ gbalụ ede confuse ụzọ ị ga-eso, gị jụọ kere ụzọ a ndị nna nna gị so na mbụ. Ya bụ na ọdịnala bụ ụzọ ndị kwenyere na ha ga-eso ụzọ nke ochie anwa, debe iwu mgbe ochie anwa, ghara isonye n'ụzọ agbara ọfụ, agbara egwu agbara ụgwa ka o wee dịrị ndị mmadụ na mfe. Maka ọtụtụ ihe mere ụfọdụ ndị mmadụ ji wee hapụ ọdịnala bụ ọdịnala kwere na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. Galatians 6:7. Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ, and na ihe ọbụla ị mere na ị ga-atarịrị ahụfụ a. Ọ bụrụ na ị tara ahụfụ ya na ndụ a, ịta ya na ndụ ọzọ. Ọdịnala kwenyere ya. Mana okpere ụfọdụ kwenyere na mmadụ mejọọ yọọ mgbaalụ agbagharịa, ma ọdịnala kwuru kwenyere na kama. Ya bụ ihe anyị na-achọ ịkọwa bụ na ọdịnala bụ iwu nke akọ na uche ga-eme na ị ga na-ebi ndụ etu ị kwesịrị isi wee na-ebi. Wee na-ayọzi ndị mmadụ ka ị na-esonyere anyị na-anụ onu anyị, na-esonyere anyị n'oge eziokwu. Ị ga-amụta ọtụtụ ihe. Daalụ. Ọ dị mma, Igbo onye ọma na-ege ntị, nkụzi anyị na nke tata abịago n'isi njedebe. Cheta na mmemme a ga na-abịara gị kwa Tọzdee ma ọ kụọ elekere 8 n'abalị. Ọ bụrụ na o nwere ajụjụ maọbụ ihe mgbagwoju anya, kpọọ akara ekwentị a 08057837672, ọzọkwa 08057837672. Ya bụ ọkara awa eziokwu ga-abịakwara gị amania n'izu ụka ọzọ. Ka ọ dị.